Please, I want you to help me with small oil. Obele. Small oil. Don't you ever, ever, both in your dream and physical, don't near my shade again. Otherwise, next time, I will deal with you seriously. Have it. Idiot. You're not ashamed of yourself. You want to put animal, you shall talk me one hour. Now you're You don't have any other. My friend, for goodness sake, leave me alone. Okay, uncle, wait, uncle, wait. Children, beg your uncle now. What's wrong with you? Must you keep disturbing me every day? Uncle, please now. Hey, Ochukwu. Uncle, please now. Uncle, please. Uncle, Bikonu. Uncle, please. Uncle, Bikonu. Uncle. Hey! Mukamaka! What are you doing here? As you can see, by the special grace of God, this is my pharmacy. Hey! No condition is permanent. Hey! My God has done it for me, finally, finally. God has done it for me, finally, finally. My God has done it for me, oh. Finally, oh, finally, God has done it for me. Yeah, God has done it for me. Finally, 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 God has done it for me. Finally, finally. Ọtọpụrụ onye nọ na mkpa. Finally, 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 God has done it for me. Finally, finally. Onye na-echeta ma echezọ mkpa ya. Finally, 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 God has done it for me. Finally, finally. God has done it for me, finally, finally. My God has done it for me, finally, finally. That is when all hope is gone. Oh, hey, I cry, God answered me by fire. Oh. I call him Yahweh Sabaoth. I call him mighty man in battle. Ana m akpọ gị onye mmemme o, maka ị na-emere m ebuka. Nle ya n'iru ahụ m ihe ị na-eme, nle anya n'azụ ahụ m ihe ị na-emere m, gburugburu m niile ahụ m ihe ị na-eme o. Tie ewo, Chukwu emere m obi mee. Finally, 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 God has done it for me. Come and see, God has done it for me. Finally, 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 God has done it for me. Finally, finally. Everybody come and see. Oh. Finally, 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 God has done it for me. Finally, finally. Oh, oh, oh. Finally, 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 God has done it for me. Finally, finally. Child. Finally, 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 God has done it for me. Finally, finally. Devil father no go do well in life, oh. And the mother no fit born pikin, oh. Devil father no go make am at all. But now God has proved the devil wrong, eh. Wetin my papa no fit do for me, oh. Wetin my mama no fit do for me, oh. Nobody fit do what God has done for me. Finally, God has made me happy, oh. Yeah, oh, oh. Finally, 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 God has done it for me. Finally, finally. Come and see, God has done it for me. Finally, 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 God has done it for me. Finally, finally. Oh, oh, oh. Finally, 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 God has done it for me. Finally, finally. O mechara mee ihe dị mma na-echu m ụra, o mechara mere m ya. Chukwu mechara mee ha ihe niile ahụ m na-arịọ ya, o mechara mee. changeth not. Ewo, God has done it again. Again and again. Finally, God has wiped my tears away. Finally, He has put devil to shame. Finally, He has filled my heart with joy again. Ewo, power has changed hands in my life. In my life. Yeah, yeah, yeah. Finally, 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 God has done it for me. Finally, Yes, sir. finally, Ihe na-echeta m ebewe akwa m. finally, finally, Finally. God has done it for me. Finally, finally, Ihe niile ga-akọ m ọnụ aha. finally, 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 God has done it for me. Finally, finally, Ihe na-echu m ụra ahụ. finally, finally, Na finally, God has done it for me. Chineke ọzọ. Finally, finally. The word of God no be word of man. Oh. God has proved the devil wrong. Yeah. He has done a great miracle in my life. Yeah, oh, power has changed the hands in my life. What people say doesn't matter at all. Eh. His word never fail at all. Oh. Believe in me cannot fail at all at all. Naanị ya na-eme ihe siri ike ka ọ dị mfe ọzọ. Oh, oh, oh. Finally, finally, Finally. God has done it for me. Finally, finally, Elu ihe ndị ahụ ọ na-echu m ụra. finally, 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 oh. God has done it for me. Finally, finally, Unu ahụla ihe ahụ m na-ebere akwa. finally, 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 oh. God has done it for me. Finally, finally, Oh, oh, oh. finally, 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 God has done it for me. Finally, finally, Yeah, eh, eh, eh. finally, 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 he has done it for me. finally, finally. Doctor and Mrs. McGeorge Oya. Unu leenụ ya unu soro m kelee, soro m kelee, o mewo ya, soro m kelee. Jesus is calling everybody. The Eh. ark is about My God is calling everybody. The Eh. ark is Everybody. about to move. Let your brother The know. ark is about to move. Oya tell your sisters. The ark is about to Tell move. everybody around you. The ark is about to move. Tell them, let them know. The ark is about to move. Oh yes. Are you ready? Are you ready? And prepared Prepared to oh. join the ark? Oya, Do oya. not delay. Why not come now? Let's join the ark. Oh yes. The ark is about to move. Yeba. As a child of God, I am really troubled of what is happening in our churches today. I wonder if this is the vision of Christ for his church. Politics in the church. Who can show me Jesus' bank if not Judas? But today, churches have accounts in all banks. I mean, fat accounts. Sister Rose, say it louder. While members are homeless, sick, jobless, still they talk about tithes as if it is the key to heaven. Poor people will contribute money for churches to build school, hall, even to buy buses. And after all this, you will hear them say, we have to set a standard. And it becomes so expensive that the same poor people that contributed this money for building those things cannot afford it. Pastor, Reverend, Bishop, where is the love of Christ we are talking about? Ihe ndị a na-agba m anya mmiri. Ekwekwala ka ekwensu jụọ gị sị, ị mechara bịa ebe a. As I sing my song, then I pass the word. Onye nwere ntị nụrụ ihe ekwe a na-ekwuwe. Sister, do not delay, oh, delay is so bad. It's so bad. Brother, do not delay, oh, delay is so bad. My auntie, do not delay, oh, delay is dangerous. Do you know my fear? No one knows it day. No one knows the day, no one knows the time. He will come like thief, oh, says the word of God. Oh yes, kere kere. Tell everybody around you now. The ark is about to Oh yeah, move. tell them, let them know. The ark is about to Eko onye na-esoro ịnụrụ ya, oh The yeah. ark is about Oh yeah, eko onye na-agba ama nụrụ ya, eh. The ark is about to Gwakwa ndị ahụ na-arụ ụka, eh. The ark is about to move. Anyị ejewe. In the time of Noah, oh, Noah was calling everyone. Come and join the ark, it's about to move. Come and join the ark, eh, it's about to move. They turn him down and call him names. Who gave you the authority? Eh? Who gave you the power to talk? Is it because you see us here? That is why you think that you are better than us. Are you a righteous man? Talk and let us hear again. Are you a righteous man? Are you ready and prepared? Prepared to join the ark. Do not delay. Why not come now? Let us join the ark. Oh yes, The the ark. ark is about to Jesus is calling everyone. The ark is about to My God is calling everybody. The Yeah. ark is about to move. Tell your mother. The ark is about to move. Anyị ejewe. The people are so busy and making merry. They are so busy and living in sin. None of them knows when the ark was closed. None of them knows when the ark was moved. Ụkpana okpoko gburu ọkwa ntị tiri ya. Ị na-anụ? Not until that sudden rain coming with full force. Full force. Ha tinye okokokoko mmiri amagbuo na gị, okokokoko mmiri anyụ anyanya. Onye ka anyị ga-agbakwuru wee nwee nzọpụta? Oke n'ọsọ, ngwere n'ọsọ, mana oge agaala. Oge agaala. The ark is about to Jesus is calling everybody, The eh. ark is about Ị na-anụ ya? Gwakwa ndị na-agwọ nsị, The eh. ark is Ị na-anụ about ya? Gwa ndị eji mmadụ akpa ego. The ark is about Unu gwakwa ndị na-ekwu iro. The ark is about to move. Let them know. The ark is about to Jesus is calling everybody. The Eh. ark is about to move. Oya, oya. Yeba, yeba. Asị na mmara nkwere, ọkwa asị na mmara nkwere ga-ada n'okwu ụbọchị ahụ. Mgbe Jizọs ga-abịa ịkpọrọ ndị kwere ekwela, ndị mmehie ga na-ebe akwa, e. Asị na mmara nkwere, onye arụrụ ala ga na-ebe akwa, e. Asị na mmara nkwere, ọkwa nsị ga na-ebe akwa, e. Asị na mmara nkwere. N'oge ụbọchị ahụ, e, eze Jizọs ga-abịa. Ọ dị egwu. Yes, sir. Are you ready? Eh? I'm prepared, prepared to join the ark. Do not delay. Why not come now? Let us join the ark. Oh yes, The ark is about to move. ndị na-arụ ụka The lee, ark is about to gwakwa ndị day you turn to Jesus, the only way, the truth, and the life. Follow him. Come and follow, follow him. I will make way where there is no way. I will give life where there is no life. The power of life and death is in me. It's in me, oh. Come and follow, follow me. He's calling you. Come and Eh. follow, follow me. My Jesus is calling you. Come Oh. and follow, follow me. Onye na-akwa iko. Come and follow, Follow him O ji now. mmadụ akpa ego. come and follow, Follow him now. Onye rụrụ ala lee. come and follow, Follow follow him, me. follow him, follow him, Come and follow, follow me. follow him, follow him. Come and follow, follow me. Jesus is calling you. Oh. Come and follow, follow me. My brothers and sisters, can we take a step today and come to Jesus? The way, the truth, and the life. You have tried many things and it failed you. Even your luck has failed you. Why not try Jesus today? I am sure he can't and will never fail you. For he has the whole world in the hollow of his hand. The world leaders today has no answer to the problems that the whole world is facing today. You can only hear them say, we are on top of the situation. Why on top? No wonder the situation is turning them around. You are permitted to be on top, but let Jesus be in charge. Hallelujah. Come and follow, follow him. Come and follow, follow me. Follow me, I will give you life. Eh. Not just life, but everlasting life. Follow him. Come and follow, follow me. Follow me, I will give you peace. Not just peace, but everlasting peace. Eh. Follow me, I will give you joy. Follow me, Come and follow, follow me. come and follow me. Eh. Come and follow, follow me. Jesus is calling you now. Come and follow, follow Waka me. Yerumbi is calling you. Oh, oh. Come and follow, follow me. Ibane change is calling you now. Come and follow, follow me. Onye ọgwụ ego. Come and follow, Ọ na-akpọ gị ihe. follow me. O ji abalị aga e. Come and follow, Ọ na-akpọ gị ihe. O ji abalị mere ehihie. come and follow, follow me. Jesus is calling you now. Come and follow, follow me. Oh yes, he's calling you. Oh, oh. Come and follow, follow me. There is no other God that can save. Oh. No one, No other God can give you life. no one. I made you in my own image. That is why I cherish you. I will never forsake nor abandon you. Come and follow, follow me, oh. Soro ụzọ m ka ọ dịrị gị mma. Ị na-anụ ya? Ihe niile dị n'aka m wee. Come and follow him. Come and follow, follow me. Oya, come and follow him. Eh. Come and follow, follow me. Ihe dị mma dị n'aka ya. Come and follow, follow me. Nwaanyị dị mma dị n'aka ya. Come and follow, follow me. Ego dị mma dị n'aka Come Chukwu and a. follow, follow me. Ndụ dị mma dị n'aka ya. Come o. and follow, follow me. He's calling you now. Come and follow, follow me. Oh yes, he's calling you. Oh. Come and follow, follow me. Ọ gịnị ka ị na-eche? Na so. Don't look for way where there is no way. Only one way can save your life. The way is narrow way. The way of Jesus, the solid rock. Every other land that seeking sand. Onyinye ha bụ etisi were isi o. Don't look for way where there is no way. Only one way can save your life. The way is narrow way. The way of Jesus, the solid rock. Every other ground that seeking sand. Onyinye ha bụ etisi were isi. Unu anụwo ya e. Come and follow, follow me. Odogwu akata aka mee. Come and follow, Why not now? Ike n'onwe ya o. Come and follow, Why not now? Jesus is calling you now. Come and follow, Why not now? Onye na-ezu ori ewo. Come and follow, Why not now? Onye na-akwa iko. Come and follow, Why not now? Onye na-eti ime. Come and follow, Why not now? Jesus is calling you now. Come and follow, He's calling you. My Jesus is calling you. Oh, Come and follow. He's calling you. O ji Baịbụl atụ asị ye. Come and follow, follow me. Ndị okpokpo Baịbụl. Come and follow, follow. Eze Jesus is calling you now. Come and follow, follow me. Who is your pastor? Come and follow, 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 follow you. Come and follow, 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 metara buru e. Come and follow, follow. Ị metara ga eburu a. Come and follow, follow. Eze Jesus is calling you now. Come and follow, follow. Otu aka nyere mba is calling you. Come and follow, Calling you. Ji ndị eje mba o. Come and follow, He's calling you. Odogwu akata akame. He's calling you. Ike n'onwe ya o. Come and follow, He's calling you. Jesus is calling you now. Come and follow, He's calling you. Onye